or the final burial rites of this is Ngozi Nwaiku. Onye nwaanyị Jesu Kristi gị nọ n'ime ini mkpụrụ ụbọchị atọ wee si ụtọ gozie enyi niile bụ n'isole na gị ya mere ndị ha dere mmiri ji wee chekwube karịa na ha ga-eso Kristo biko mee ka nwanne anyị Eucharia nwee ike ịnọ n'ime ozu nke azụ ike na nchekwa ka ọ nọ ya ruo mgbe ị ga-ekuni ya nye ya ihe ndị nwepụga bite n'ọnwụ na ndụ mee ka o were ọkụ nke ihu gị oge ebiri n'eluigwe wee dị na-achị ebi ebi. Anyị bụ Eucharia ka ọ laghachi ebe o si pụta anyị na-eme nke anyị akpọrọ nwanne anyị ya ga-eme ka ahụ anyị dara ada gbanwee wee yie ahụ ga-ebuso ihe n'ihi nke a anyị na-etinye ahụ nwanne anyị Eucharia n'aka Chineke ọ nara ya n'udo nke ya mekwe ka ahụ ya bụ ike ọzọ onye nwe anyị mee ebere. Onye na-eme ya mba biko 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 ha were ọnụ nkịtị ya ga-emebi ihe niile. No, I'm trying to
anyị na-asị ka mkpụrụ obi Mrs. Ngozi Nwaiku gaa nke ọma n'ichigbo onye ụmụ mbede ịhagwụ ọjị ya mokwe mana a na-anụ ya na Akama Oghe dị na okpuru ọchịchị Ezeagu local government area na steeti nke Enugu wee na-asị ya jee nke ọma. You have the last journey of every human being in life ka ị na-ebi ndụ ka ọfụma maka na oge eru onye ọbụla. anyị na-asị gị na-esoro anyị na-agwa ebe isi esoro anyị na-agwa ebe nọ n'ụwa niile eme ka mara ebe nọ. Ya life update from Akama Oghe. Okoko, echeba ya. Gbara takwa ebe a ebu. Nwagị. Gonna share video na agwa ebe isi esoro na agwa ebe nọ ọ na-aga viral ọha na eze na-afụ ka isi eme mmemme na-eme kpọtụrụ anyị akwamozu agbamakwụkwọ agbamakwụkwọ ihe dị iche iche amụpụta igwe emekwa ụwa na-emara maka ya. Na asị ndị be Nwaiku ha kasị ha die
All right.